Nsekebia. Asị na ọ bụ na nche gị wee ruo ọdịda anyanwụ ọ bụ na ị bịara mmalụ na mma chọpụta gị. Egwu ama nkwe anyanwụ daa tupu ụkwụ m na-aba idute m ebe ị nọ. Ewe n'iwe biko, ọ nne m. Nsogbu adịrọ. Asịgodị m chere n'etiti ikpere mmiri ya n'ụbọchị 10 n'afịa na-anọ dị n'izu. Mmeji obi niile wee chelu. Obi m, unu ga na-atọka. Ngwagwa m, kelee ife nne gị kwuo maka ọnọdụ mụ na gị na-abụọ. Agwakwa m nne m, kama ọ na-ajụ m ihe nna gị kwuru. Abụ m nna m. Mana oge wa ọkpara bụkwara n'ụsọ otu mkpụrụ nwa nna gị ji. Ya na ihe ọbụla nna gị kwuru ka ị ga-eme. O kwugokwa nna ọ chọghị inwe anya ya na-aba fụ mụ na gị. Ọkwa ịma na oke osimiri ada akwaghachi azụ. Chim edegwa na mụ na gị na-abụ ga-abụ ofu. O nwere onye ga-egbochi ya. Mmadụ apụghị egbochi ya. Kendi unobo. Efu. Ife achọgbọ na nkịtị nke ji ihe mụ gị na-achọ bụ. Efu. Ebe anya mmiri n'onu gị ọla ọbara. Efu. Ebe ị nọgbọ ọgbụgbọ ọnwụ wee kwujikwu nke m. Ka ife unu chọrọ ka m meelu unu. Mmezu ihe nke ekwere na nkwa maka ihe enyegoro. Nkwa unu na-ekwu maka ya. Ọ bụ na ịmụtaghị asụsụ ọnwụ nke udene. Ọ bụ na ọ bụghị mkpụrụ ihe mgbu ka a kwuru n'oge mgbu jizi ndụ zoo okwu ọnwụ. Mkpụrụ ihe mgbu ahụ iriele ya. Anya mmiri ọbara ọbara ibele ya. Ọkụ udele ị ga-azarịrị ya. Adanne m. Ne ọkwa nlọ ọjọọ. Ọzọkwa?
Kezi nke bụ ajọ nlọ a. Nke a bụ nke ugboro itu ya n'ofe izu ụka. Nke a karịzikwa ihe eji ọnụ ekwu biko. N'eziokwu, ike agwụgo m. Oge ọbụla m lụrụ di nla, ọ dị nnọọ ka amanyere aka n'ime arụ m kwụpụ mkpụrụ obi. Adanne, ide eli nri abalị n'oge. Ọ ga-abụkwa nri ndị eli anyị na-eli bụ ihe na-ebutere gị ịlụ ajọ nlọ. Ị ga-egba mbọ ka ị na-eli nri abalị n'oge nụ. Nne, ọ gịnị ka ị na-akọ ife a? Gịnị ka ị na-anụ? Ka ife gbasara ili nri na ihe nna gwa gị? Nne m, gịnịzi ka ịchọ ọkụkọ kwuo? Ebe egbe mere ọkụkọ dị ka ọdụ ume mgbe ịnekọta ụmụ ya. Ihe nke akwụkwọ ama ike. Ụdị nlọ abụ amụghala eziokwu. Ike agwụgo m o. Ike agwụgo m eziokwu, achọọ m ịnwụ. Nne m, ịma nwụ nata biko. Ọnwa ama mgbukwa gị. Ịnụ? Ọ na-abịa. Ozugbo biko, ọ gịnị na-abịa? Ogo ya erugo. Ozugbo biko, abịahụ m ebe a. Ka itinye ọgbọ aghara n'isi m maka na nke dị m n'isi amaghị m ka m si ebu ya. Abịara m ebe a ka m ghọta, ka ịkọdala olu m ana ka m ghọta ihe na-eme na ndụ m. Biko. Nne, ife mmụọ ọkpụkpụ gwara m okwu ka m na-ekwu. Jụọ ya ọfụma. Jụọ ọkpụkpụ ọfụma ka ọ kọrọ gị ihe na-eme na ndụ m. Ha ma na abịahụ m ebe a ka ha tinye ọgba aghara n'isi m. Ọ ka m mara ihe na-eme na ndụ m. Dibịa ọbụla chọrọ enyemaka dibịa ibe ya. Kedụzi ka m ga-esi tinye onye otu m n'ihe mgbagwoju anya? Sọnsọ ife gosiri anya ka anya na-ekwu. Adịrọ m etinye, adịrọ m ewepụ. Maka na osebụrụ ụwa ji anya niile ahụ ụzọ. Nke mbụ bụ na nwa m nwaanyị dị ime ọkwa. Nwa o bụ n'afọ enweghị onye ma onye bụ nna ya. Ọ gịnị ka ọ kwuru banyere ya? Ọzọkwa bụ na nwa m nwaanyị adalahụzikwa ụla maka ajọ nlọ. Mgbe ọbụla ọ mụchiri anya ka ọ lahụ ụla, ajọ nlọ. Nke bụ na egwu adịghị ekwezi akpuchi anya na ọ na-alahụ ụla. Biko jụọrụ m osebụrụ ụwa ka enwego ka m si wee mejọọ ya. Kpatara o ji wee neche ebe m na-azọnye ụkwụ wee jee doo ụgwụ ojene. Biko emego m ihe a na asọ nsọ. Enwebekwa ihe ikwuru. Ihe a niile nkọsala gị enwere ihe ị nwere ikwu. Nne biko, ebe ifuru za megburu ọrụ ụwa onwe m. Maka achọ m afọrọ m echi ụwa ka ya na-aga n'ihu. Onye mere na mmadụ ala ka ịtụpụ mmadụ ọnụ ma agụụ na-agụ ma na-eri nri. Emebina m obi nụ. Nne m biko gbaalụ m na ọ bụ na m edistọb go ebe ị na-eri nri. Nne, gbaalụ m ịnụ. Anụgo m. Gị nke nọ na-ekwu. Ihe m na-ekwu na ọ gbasara kọndishọn nwa m. Kọndishọn? Ara dịrị. Kezi nke bụ ara dịrị. Rosa, kedu ihe iji kpachara anya na-ada aka na ọdụ agba echi eteka? O nwere ihe ị na-achọ m n'ọnụ? Ka anyị jikwa nwayọọ nwa ka anyị ga-eji wee dozie okwu a.
bịa nnenne ajụjụ anyị jụkere biko ewe n'iwe ọkanza ma chịlụgodo ọmụnwa ka ị na-amaja ọ bụrụkwa mmaja ọ kakwa mmanya bụ na mmaja ịma na isi adịrọ m mma ịma mụnwa na-ekokwu ihe m na-ekwu Rosa bụ ka gị na nwa gị nwoke bịa fụ ndị ụmụnna anyị ị nwụrụkwa mgbe m ji ayọ gị ka nwa gị nwoke nụba nwa m nwaanyị ọ bụrụ ife m bịa ife m chọdebere n'aka ụnụ bụ biko bịanụ kpọrọ okwu afa meenụ ka ọra na eze marụ na ọnụ nwa nwe nwa obu n'afọ ọgwụ ime ha anara m ya enwe ọzọ m nsogbu nakwanụ m okoro nakwanụ m nwaanyị a kọwanụ nke bụ ibụla afọ ibe na anya nye nwa m n'onu ọ bụrụ na abịabugo mbụ bịakwuo ihe a unu na-ekwu nsị unu na ọ bụrụ ya ọ bụrụ bịa mgba ọnwụ na-abịara ọkwa tata ka o mere ọnwa 5 n'abalị 6 timekeeper anyị ji bịa ebe a ọhịa bụ timekeeper unu bịa wee na-aka jembe na unu na-akọ kọsị anya nsunu na ọbụrụ nwa m nye wakwechilu ndị wakwechilu mkpọ nwa m jụbịa n'iru unu ọsị na ọ bụrụ ya kedu ihe ọzọ unu chọọ kedu ihe ọzọ hapụnụ nwa m nụnụ gwanụ mama ya onye tụba gị ime nụnụ na-enwere nwoke ọzọ m na-enwego mmekọ ọsọ nwa gị nwoke ịnụrụ ya tata bịa liba ka m mụọ gị ọzọ onwebe ekwekwa ka mma gị lafuo gị ekwe ka nne gị lafuo gị ekwekwana ka ọ kwanye gị na mmiri a ọ na-achọ ịkwanye gị ya na-aṅụṅụ ama m na nwata ọbụla nwa agbọghọ ọbụla chọọ ịnụ di ịchọ ịnụta nwoke ya abụ afọ dị mkpa afọ ogwogwo ime ya mana ọ bụrụ si n'otu anụ gwanụ nne nke bụ eziokwu gwanụ nne gị onye tụba gị ime nụ tobe nna ịmada ụma ime ụma tobe nna n'anya biko ọ bụ na ọ maka ego gwanụ m ka ọ ka mma na ịnaba ọ bụ na ọ maka ego nnenne karịa iji ụzọ ahụ afọ ime bụ ịlapụta nwa enwere mgbe o ji bụrụ ego gị ka m chọtara abịakwụkwọ m ịyọ gị nri abịara m ịyọ gị nri ka ihe jizi maka ya bịa Roslyn nwaanyị akpọrọ afọ Roslyn ugbo ole ka m kpọrọ gị ugbo ole ka m kpọrọ gị Rosa itegokwa m ihere ka ị ga-ete m ya n'ala ahụ itegokwa m ihere ka ị ga-ete m ya n'ala ahụ ime egokwa m ihe ihere dịka obu nnụnụ ọnwụ ịkparịgokwa m n'ihu ndị dị ndụ na ndị nwụrụ anwụ mana ofu ihe m na-agwa gị ọkwa ifuru okwu a dị n'ala nsogbu adịghị anyị ga-ama ka anyị ga-esi wee mee okwu a ga-emecha dịka ogiri isi na-anwụ anwụ ma na-amụke ka ndị bịa n'ọfụ amụsụ ọda ekpe oke ichie nwoke nji eko oke ichie amarọ m ka m mee isi kene gị n'ife ọma niile ị na-emelụ mụ na nwa m nwoke inwe ike si na o nwere ife ọ bụ mana ọkwa ifo ebe m nwa nọ chukwu nna welucha oke iwelu ichie daalụ mma agwụ ya ama m na obiọma ya emegbu ya daalụ rinne ndewo daalụ
ngwanụ ka ọ dị tobe nne gị afụka ya n'anya ifu nne gị o kwesịrị m sị ka m luo na geeti a kịta ihe ekwedo m ka ọkpa m metụ naanị idebelu maazị m makwasị ịkwọlụ nkwọpụ m n'ilo ama m nne m ama m igbo onye mụ na ya kpa kịta n'ekwentị anọ m ka ị kpọrọ oke ichie ọ ga-abụ na ozuru mba ka gị na-ekwu nwoke ji echichi chịlụ onwe ya arụ nwoke m ji ego ị ma na nwoke a so ya zo gị na mahadum kịta ọ sị mụ na ọ bụ na mgbe ihe efe a na nna gị nye ya emelili ka ọ bụrụ na Lagos bụrụkwuo n'ụlọ ọrụ ya ọ bụkwasọ nke ahụ ọ sị na ọ bụ na ifesi ala nna gị nye ya akpọlụ ma ngị nwa ma Chinelo nwa ya tụju unu mba ofesi ka unu jee mee masters unu ịmagoro na unu lụzie ebe a unu ewelụzie afọ nwayọ na-amata onwe unu ọkwa ịghọtago ihe a ọ bụghị ihe ekwu enye gị ọmalịcha akụkọ m nye gị ịmanịrị nke na m na-akọ ka Mike eje agha ịmanịrị ka mmanwụ ya ka ọgwụ ya lụnarị ya n'izu ọgụ ka ife chọkwa ka m mee ka ife ọzọ chọka m kwuo agwa gị na ozuru mba iwe mụ na gị oke ichie ozuru mba ọkaka na-ekwusigonu kpebie ka ndụ m ga-esi wee jee enwe m ọnụ okwu ka mgbe ya n'ime ụlọ jee lala ụla na enwere m ọnụ okwu onye iwe mụ na gị ngwanụ tobe nna nwa ọmadụ ọma nnukwu ọmarịcha akụ nkọlụ ya bụ na asị na ụmụaka dị aṅa ka akọlụ akụkọ a onye a na-ama n'elu na-ata isi n'aja ya ka ngwa nwa dịka ya sị na nwere ife ọ bụ gịnị ka m ma emekwana nwa m ka ebu mma na-edi
Adanne, Adannenne. Ada afọ Amaka, Ada oke mmiri, ụmụ agbarakwe ndị si n'afọ mmiri ọcha. Nne m ya egbu m. Ife abụ ife m kwe ya na nkwa. Ife abụkwa na ife m chọrọ for onwe m. Mụ na nne m ga-akpa. Anyị ga-abịa fụ ndị bụ unu. Enugo. Tobenna. Atụgoro m gasị mbụ. Nwa okwukwe ebe m nọ. Enugo. Ka ya emenata. Asị no kalia mama nwa nwu bụ n'ihe eme. Nye otu aka esikwu m ụgwọ afọ niile m talụ gị. Ife akaja niile eji m wee mee na be anyị a maka nna gị. Otu aka isi chọọ ịkwụ m ụgwọ. Eweelu m ndụ m debe. Tụtụlụ ndụ m tụfuo tụtụlụ ọnwụ maka gị bụ nwatakịrị. Otu aka isi chọọ ịkwụ m ụgwọ. Ọkwa ya? Mana ka m gwa gị ife ọbala m ọ ya nọ n'isi gị. Ọbala m ya dị gị bụ nwatakịrị n'isi. Ọkwa m ikwe ka nwa nnenne abụọ ọnụ nweta gị. Mma egbulugo onwe m. Asị na mma egbulugo onwe m, mma egbulugo onwe m. Mma egbulugo m nwatakịrị onwe m. Nekwanụ m na matasịa na akwụkwọ. Tielu na ọkụ ka akị. Mma nwụrụ gị ọbara ulu mma egbu onwe m. Ọnwụ bịa bụrụ m mmegbu onwe m, mmegbu onwe m. Afọ niile ka anago m n'iyi. Kedu ife ị na-akọ ife a? Tobenna, gwa kene m gịnị ka ị na-akọ ife a? Nwee ndidi. Chi na-efo, afọ ma na-ebu. Ị mekwara ndị mmadụ chọpụta na adị m ime. Ọ ga-ebutere mụ na nne m ife ifele. Negodi ka ndị ka ụbọchị m na-eyi otobo. Ka nne m wee ghara ịchọpụta. Mana o bidogo na-enyo m. Maka na arụ ya agwabogo ya eziokwu. Adanne, ka ife ọzọ chọrọ ka m mee. Nwa ife na-aghọtara. Tobenna, kọwalụ m. Achọrọ m ka ị kọwalụ m ife m na-aghọtara. Tobe ife abụkwa n'ife ikwelụ m na nkwa o. Ife abụkwa n'ife ikwelụ m na nkwa. Ị ṅụrụ m iyi. Gwa m na ọsọsọ sebụlụ ụwa ga-egbochi otu ọ dị gị n'obi n'ebe m nọ.
mgbe kwetara ihe kwuru wee buru obi m niile binye gị buru arụ m niile wee bunye gị ọkwa gụmabụkwa na ofu onye gụmabụkwa na onye izizi maka na ị gwara m na chi anyị jikọtara onwe ha na mbidosi ụwa ibese kịta na-asị m cheluzienu maka gịnị Tobenna biko Adanne chelu Rosa Muchelu kekwa kebe Muchelu biko kedu ife nkọ kịta anyị na-aghọtara kedu ife gbara gị ghali n'ihe a nkwu kịta na nwa m nwaanyị si n'afọ ime o bu na nwa gị nwoke tụbalị ya onye agbagwoju gị anya ịghọta ngwache ka nkọghalizịara gị ya na nwa gị nwoke tụbalị nwa m nwaanyị ime ịghọta gị ya kwefu ka nsị nene ihe niile ịkọ aja mbene nwere ihe na-aghọta maka na nwa m nwoke anyị na-ene anya nwa onye ọya anụ ọ bara ulu ha tiwaziala unu ya bụ aka oyibo nsogbe ifo nwa ma ọ na-eji ịnụ nwa oke ichie ozuru mba ọ ka efu na onwere ka nwa m ya esi rapụ ebe a na-echi ọzọ jebe ebe a na-alụ agụ Rosa ọ mkpụrụ ọkpụkpụ na-aba unu na-agba onye ka mfa eji na-eli nri ka a ga okwukwu olu m nwa a na-ekwu ịgbajuo ọdụ ebe niile n'ọkpa ọnya bụ ihe a ya eli ife ka ị nwere ikwu n'okwu a ọ bụrụ ife nwere tụrụ gị anya ikwu o nwere ụdị mgbe o ji bụla ka ntụrụ gị anya ikwu n'okwu a elo n'ife ị kwesịrị ikwu bụ ịjụ nwa gị nwoke ajụjụ maka na onye nwe kwesịrị ibi okwu a nna tinye ọnụ n'okwu a nke ịdọlụdụ ka gasị na onye fụrụ ụzọ mebe ọnụ kwuo okwu maka na ọgịma ga-atọsa okwu a okirike ụdị ede ekwesị okochigo gị ọnụ ịmụọchị kwuru si aga tinye ọnụ n'okwu ka ndụ Rosa jụọ ya ajụjụ ọfụma kedu ihe ịchọ ka o kwuo nne kedu nke ị na-ewere aka na-abụju nwa m n'ọnụ na-etinye okwu n'ọnụ gịnị ka ị chọrọ ka o kwuo afọ m n'ihe ilu akwa ifele gbuo iku ofukpulu ifele adị ọzọ n'iru ịghọga ọkwa sị na ya na egbe dinta gbaa ndụ were ọnụ ịjụzi ya nwa m maka mụnwa bụ nne ya ajụghị ya ọsa m ife ọsa m welezi ọnụ jụọ ọnya ma ọmụ ife gbasara afọ ime nwa ya na mụnwa ya ekwuzi ọ bụ na nwa m mepee ọnụ ya si na ọ ma ife gbasara afọ ime a achinyelu m ụnụ m ụkwụ m aka m enu nna ngwa ọgịka ị na-enelu m ị chọrọ ịjụ ka mụnwa jụzie anya nụ nna m ọgịnwa tụba anya ime ọ dị Tobenna ịnụghị ya kedu nke bụ Tobenna unu afụgonu na ọ bịala ije nwụna gị na nwa ya ọnwa ebe ọ wụ arụ ya ji echele ụtọ wele ya biko nụ nwa m ụna dekwa nwa ya ka ọ nabago soro ya naba okay. Nne kpọlụ na ya apụzi anụ na-amasị na ọbe m ka ọ nọ mee
Mana egwebeghị m onye Igbo. Mụ na gị bụ ofu. Ịbụ m, abụkwa m gị. Aghọtara m. Ịbụ onye ewepụtalụ maka ịga ije m gago, iji mezu nkwa m kwere onye mere m ife niile. Nke a bụ ọgbụgba ndụ m gbara. Ka ezi otu ife niile a si gbasị m, enwe ife ọjọọ m melụ. Ịdalụ ya ịṅụọla ma lụọ mkpụrụ nke ịkpọ asị na ịbụ ọbọ site n'oge nke echefukọrọ kamgbe. Chi gị na mgbọrọgwụ ogilisi jikọtara ọnụ wee nye agwụlụ unu ndụ, isi na ite ojii kụlụ mmiri wee ṅụọ ka e wee kwụsị akpịrị ịkpọ nkụ nke obi etiwara etiwa n'aghụghọ. Ịbụ ya, ọ bụ gị, unu abụọ wee otu. Ịbụ onye ewe maka ịga ije m ga maka ịgụ n'ime ike ọgbụgba ndụ.